Alo were mụrụ m nne na Bọlachi elekpanụrị ekelela m na ejikwa m ohere anaba aga onye ọbụla na mbido izu ụka tawo Mọnde abalị 12 na 4 ka ọnwa Febụwarị afọ 2020. Ahụ omume anyị keta awụ nsogbu ụwa kwesịrị ịbịa ha Satọde ọzọ abịa anyị mana enwere ihe chere o churu m ụra anyas mashi m ekwuo ya taa nwere onwe m ashi nwe onye ma ha echi ga-ewu mashi m ekwuo ya taa nwere onwe m eji m ha m mkpaghe chere enwere otu egwu m shikwala m agụọ nsogbu ụwa na ahụ nna nsogbu ụwa ole moje bi o nsogbu ụwa shikwurike nsogbu ụwa ukwechi nsogbu ụwa ole moje bi o akwa nna ahụ na ndị mma anyị na ndị mma anyị na ụmụnne anyị ndị ke nwanyị akwa na anaghị adọgagala nsogbu ụwa chee ele mma ha eji ebi o aketa awụ nsogbu ụwa andị hemlegakwa n'anya hemlebagara anya taa wo he gbasara ndị nne anyị ndị ke mụrụ anyị mma anyị hụ ndị ka anyị hụga anya ugbu na ndị ke ụmụnne anyị ndị ke nwaanyị ndị ke eto na ndị ke jọsụrụ lụọ di a nna ahụ na emega ebe niile a ga-ịlụba nwaanyị ụyọ ọ na-ahụ ya di ya everyday ya di ya tugba enweriri ebe mmiri si baa opi ụgbọgụrụ nwanna ama marakwanụ ya ugbu ọgba ha aka awụshi mere ya eme kama awụkpa esi ewere gaghị oshi somewhere enwere ebe oshi ma sụọ ya bekee he niile anyị hụga nwaanyị amagbuola di ya nwaanyị awụọla di ya mmiri ọkụ ka emeena he anyị hụga bụ ugbu owo the preliminary anyị nọ be preliminary stage preamble anyị ebidoga enwebedi ihe anyị hụrụ ahụ ngwa lee he anyị nakwa Febụwarị from January to Febụwarị anyị n'ime afailụọla divorce case alụmam he ruru 4,500 yawo 4,500 divorce cases. Statistics show ya from Abuja ndị chọrọ ịgbahafụ marriage nwo 4,500 nene pahe ohem shima abịa gwanno now ngwale ama mbụ o ji awụ nwaanyị to ama ebe ọwụla o jega mmanya na-ele ya ha ọwụla mega nne ya na-akpụjila ya aka ya na-eso nzọmụkwụ ndị nne mụrụ ya bọtụlụ ugbu ndị nna anyị enwemakwa ke he gbasara ụmụ ndị ke nwaanyị eji amashi he nwụ na uchi bụọ nwa amafu ndị ke ji ọrụ eje ndị ke ji ahịa eje nwa aba ahụ enwe ma na onye jego ubi nwa aba anyas agaghị ịmakpa nwashi emega agaghị ịmakpa ochie etoga ha ma hụwụ achidera a na-eje na skuul achidera a na-etola otogakwa n'ime agwa nnọkwakakwa ya he nwaanyị ala Igbo kwesịrị ịma ahe ndị o kwesịrị ịma ndụ ala Igbo eji eme nwaanyị Igbo ji ije wuru onye furu iche etiti ndị ọzọ ọwụsọ ọzụzụ pahe niile anyị hụga asịghị ịkpọrọ nkịta gị wụ ha ọ ga-aza iji agbaji ji olu ji na-efufu ome nga ahụ ofuje ga-efila ya osisi hie ya ahụ osisi ahụ ji ahụ ejikwa ahụ na-ejikwa ahụ na-akụkọ ahụ osisi ahụ kpọtụ gị ha ji ga ahụ ya kwụmala andị ji ahụ kwụmala ọkụkọ abịa kpubisacha ya ọ gama imeni ọha emega taa
ụmụnne anyị ndeke nwaanyị ndeke nne anyị enwe eke kpụjigala nwa aka enwe eke gwaga nwohe nwo kwesịrị ịmara asị nwaanyị amụrụ ala Igbo ọzụzụ ụmụaka enweghị ugbu arị mma ndị oyibo she is nothing to write home about enwekpa ọrịarị ọwụ nnọọ ihe nwu echi ndị nna anyị nnọọ enwedị elebaga ihe gbasara ụmụaka nwa anya ngwa anyị bịa home training ọzụzụ ụyọ isiri anyị bidokwala isiri housemaid ndị nna anyị eji akpọ ugbu abịa kpọrọ housemaid akpọba imio aya nwe shieri aya nwe zahụ aya nwe se efere aya nwe sande ka o wedeto eto ahụ nwa gị nwaanyị ahụ erula 13 years 12 years 10 years 15 years enweghị ome imio chi gị bụ ụzọ ụdụdụ ya para fon chili ụkwụ elu mmadụ gị ite ụra ọ gị ikpe ekpere enweghị ọ ga ime he mbụsụ ọ ga imewu ya para fon pema achatị mme mara ha emega ya evidio ma postu ma ọsa bụ ọnụ ọjụ ụshi ụmụnne ya ndị ka o wedere agaghị ije skuul fonu ka ọ ga-para fụma ha elekwanụ ha anyị ga-iri ụtụtụ ọ gaghị jụni ma mma mbụ mma ilenu ha anyị ga-eri ọmbụ ọba jewe ajị shie ma ụmụnne m arie ọwa ga-ishi aya nwa ofe anyị rie ya na nru anyị asị ichi ma ihe ndị ọzọ herịkpa aha anọ gite aga para fonu pịma mmanya nọrọkwa n'otu isi ele ya ifuru ya ahụ nkwuru ike nọ na chatị ga WhatsApp ụrụdụ ahụkwa nwaakịrị mụrụ amụ imepefu ka gba ya nye ya ndụmọdụ hụ kwesịrị ime nna aha anwụ nwa emebije ishiri enwe eke mari eshi ị ga-isi mari o ji awụ mma ndị nne anyị hụ jeshi mari mma mbosu nnu jeshi mari ọbịageri bịa gbeela m ose ịfụnanya leede bamana m ede Chukwuma jekpa eju ahụ ezinne kpụela m ma ịmana m ọkụ ma ịhụ ọkụ ahụ daa ma ga eme n'ahị bọta ugbu nwaanyị gị na kichin eje eshiri ma ya kpekwa n'isi eshi o ọ gị na kichin eshiri nwa ya nwaanyị n'otu isi ọ ga-eme ya ọmashi ịkpọ ya shi abịakwala bịa hụkpa ochie emega ha kichin ọ ga-eme ya ọmashi ịkpọ nwa ya shi abịa ya ji nwa ya ihe ndị oge bịarụ mma na ndụ ga-anụ isi ọnụ ya gị nụ isi ọnụ ya ga mara ma oshi nshi ma rie isi oshiga ga-eshiri naanị gị apafu gị sichaa ga apafu mommy this food is sweet mommy you can cook for Africa my mommy can cook for Africa gị na-eri ya ga-epostu kwa ya a Facebook iti ya WhatsApp status ma ahụ my mother can cook for Africa gaa ndeki gị can you cook for imion nọ naanị ya fọkwa n'Africa ọhịa ndị nna anyị hụpa ị ga-isi mara inwe ike kpọ ya ngwa lekwa hem tiga na ahụ mmanụ gị tiga mmanụ gaa hafe ya agbọ gaa na chima alụbasa na crayfish iso ya gị na-eme ya gba ahụ ma ịgbọpụ na ya kichin ugboro abụọ atọ anọ ya mụ akpa eji eshiri ya na-afụọ ije ụzọ ije ma skuulu ka obi ma ọwụ ya dị ya mara akpa eji eshiri ọhụụ mụ n'aka mma ya kpọtụ gị edoma ya kichin mmadụ gị si medi hụ ji eshie pịga nwa gị nwaanyị agbọghọbịa nwaanyị 18 years 19 years 20 years gị si medi hụ shieri pịa ya ga-eche echi megala ya hụ ọma igbuga nwa ahụ egbuga iso ndị dọga susa ịma mma amaga ebe niile violent at home iso ndị agịpa ya ị ga-akpọ nwa gị ji ya ihe ndị o kwesịrị ime he niile meda na-eme gịchi Chineke were anya ọma lema gị gewu nwaanyị ọ dị njọ ya na arụ ụyọ dị ya ọ ga-ama isi furi ịmachi enwere ihe kwesịrị ịnọ na-adọba nwoke ime ịyọ enwedị ihe ọgwụ gị nọ na-eji chekigharị ri ụlọ nwaanyị ga-eji echi ga-agbagbu anya ụyọ bịa rie eri gị kpọtụke nwaanyị nwoke agụgụ ya eji jee rie eri ya na-arụ ebe ahụ o nwere ike
nwaanyị ebe origari ya kpọrọ ya nwa wee enyi gị na-ahụ shidi ga-eme mana enyi eji ebe o jeje ọhụrụ arari ga-achọ iwere mma magbuo ịkpọ ụwa Chineke a ga-ikpechi ọnwụ gị ga-enwu ma ga-anwụkwala. He niile ndị echicha ndị nna anyị ha aka agbagakwa m gị eziokwu ụmụnne anyị mgbe nwe mkwake ma rie echi nwochi ha n'indomi ahụ akụrụ indomi ahụ nwa ejeshi riela ka ahụ na gbasara nnụ sọm amadị dị temprechọ mmiri ọkụ eji eru gbọji ama akamụ ọkpọrọkụ imefu mee akamụ mmanụ nwụọ ga-eme ya akamụ agba mmiri adịnne ha to do akamụ. I'm afraid to do akamụ. Can you imagine? lekwala ya mmanụ Chineke kere ekuga ọrị mma no ga ndị ke gị lega mkwuokwala ha kọọla ịlaiki hụkwa kọọla mkpu akwa ha ọla ịchọkwuru ikwu kwuo ya nga ogbu ma ahụ ya saa akwa gị ya otu ọrị mma anyị kpụgharịa n'okwu ndị nna anyị gịchi manarị kpọba anwa gị ji ya gịchi ishi ofe vegetable ngwa gị chikwasị ite gaa wee ga mmanụ gaa wee ga-ede mmanụ ahụ mee ọnụ ọkụ ga-eti ga crayfish gị tiga nwa ihe ndị ọzọ kwarịa ya gị tiga water leaf gị gaa ha water leaf ahụ ya gbọrọ mmiri potuke nwe onye chiga nwe ya gịsị nwaanyị gị shiela gị rie eshiela gị sapele wọta iri food ya ivu gị nye ya nkịta gị iri ya ihe ndị nna anyị ka ọsụga ụmụnne anyị kwara nna bịakwana nna agakwa n'isi nnu ji aka nnu jee ndo gaa nọrọ chọ echi imejigala onwe gị ihe ọrịkwa mma ngwa na abịa ịsaghị akachara m ka ishiri abịa ịsa akwa na enwe m akwa nwaanyị mara na-akpa asa amara na mi ahụrụ m anyị ri ụmụ nwoke 6 mmami mụrụ amụka abụọ eji m ahụ mmami ndị ka ọzọ m dọara mmambịa ya asa napkin gị hụ ngwa hasa napkin ebe niile ya eji enwu nke pure white botugbu pampas itecha ọhụma pampas onye ọla na yuzuga pampas enwe maka onye asafu akpa ke nwa ga asụda ahụ ịsafufu ya ndị je ahịa agaghị ezu no I don't want to buy white my boy will spoil it ya spoil ya ọrụ gị nwaanyị ịsa white ahụ ọrụ gị Vicky ọma ana m ahụ na gị ọrụ gị ịsa white ahụ ọ nwaanyị ha ewu I am not meant to be in the house ọrụ ịrụ gị ahụ mgbe ha nọkwa n'ụyọ lejie ya anyị lejifu gịchi Chineke hụ were anya ọma le ma ga-echi ga chọm mma iji amagbu di gị anwakwa atrai kwadela ya anwakwadela ya nwa akpa ịma asa efere ịma asa nene pahe ma ị nụ ụyọ nne na nna gị chibụọga aja ruo hafụ housemaid chihu mema ya mma ga gị isi gị ji eme ya echi nwochi anyị bịa lụrụ gị anyị hụ lụrụla gị ga agbagharị mma anyị hụ naba gị kpa ahụ ọrị mma agbawo mma nwaanyị agba karakta ọwụ mma nwaanyị karakta wụ mma nwaanyị ọwụhụ mma ihu dịkwa mma maka ịkpọ ya afọ eji so ọwụ gị kpọrọ nwaanyị gị ga agbaji ihu ya nọ na-atụ but the maintain ele agwa ya akpa eme asa every day o ji awụ mma mbosu akpọ nwaanyị oriakụ di ya shi olo hemu odozi akụ ma ọ osodi eme but ugbu he nọ na olufu akụ lenu nwaanyị chiri uwe ya jechi ga dry cleaner na saga akpa nwaanyị di gị bịa ya ọrụ uwe ya niile emechuchana ya bịa ya chiri ya jechi dry cleaner sacha ya anana ya ego ya chiba na-asụ eje ọrụ ma gị ụkwa nwaanyị ịnọ ya enweghị imega akpa ịsafu ọrị njọ ọrị bad ịsafu akpa ụmụ gị ịsafu amede asa ụmụ gị ndị ke nwaanyị kwanụ eto isifu mmosa akpa echikwa nwarịkpa ahụ eri ọrị njọ ndị nne anyị nnọkọ sụga ihe ndị ọma mụduru ndị nne ke anyị mega ugbuke ugbulaka akpa ịsafu ọrị mma diga na-emefu ego eje dry cleaner nke ịnọkwa ya ụmụ gị mgba ebe ịsafu kụjimakwa na ụmụ ndị
chinwo jeruma made ahụ ndụ ishi village gbo a ịgbachiri iko ya ga-arụ ihe niile ịmashi nga onye na-eme ka ọ na-amụta fabricando fit faber ndị Latin kwuru ya, we learn by doing it, practice makes perfect. Ọsafu akwa ọsafu uwe school ya nara ya ahụ saa na ya ahụ ha ya mmụọ sa na ya 5 times o suru uwe asaji ha ma jee skuo ụmụaka ibe ya achịala ya ọchị ya stepu ọpụ sajim uwe ya ma nnụbịa nna na-epet ụmụaka alalu mmo jeshi imegbuga housemaid ọrụ niile ga-apa ya isi nwa gị nwaanyị enweghị ihe ọ mara na-eme. Isi Chineke were anya ọma lema gị. Boko Haram ka gị mma, agbagara m gị eziokwu n'ihi na ịzụ ga nwawo akọreti anya n'ụyọ di ya in future ọgụ ada ya wụọ ihe eji amagbu nwoke na-abịa ilekọ ụyọ. Ị ga-ịba imi abụọ bịa nwaanyị ịbịa skuulu IMSU Poli University gịba imi nwaanyị ya eme imi onye ara ebe niile jakara gị sutu uwe ga awụsa gị sutu uwe ga achịsa ndị ga-asa ha asa aka ndị asa na-asa ya wee ime akụji hụ na gị kpe eji emeji ihe ya wụ nga nne gị hafụla housemaid ihe niile chia mema mma leekwa ihe imega nwa gị lee ihe imega nwa gị lee ime ya ọnwa gị ma ebe ndị ara bi ebe ụmụaka amụrụ ọhụrụ bi ụmụaka amụrụ ọhụrụ ọkpụ ime ya onwere jakara common ịza he 1 week nwaakịrị na skuulu mahadum university azabi ime ya gị kpọọ ya si I want to come to your house. Please don't come. My room is not arranged. My room is scattered. 1 week your room is not scattered. Then room gị jere scattered. Ọgba ndụ gị jere scattered. Gị shahere kpa ahụrụ mma. Chai! Ọsọ ndị nna anyị pahe. Gị ji nje anya gị kpukpue ya. Kwụọ ya hechi ya mee ihe lee ma ọ ga-ime ya kpọtọ gị bịa ga aha nwatakịrị echi n'ọmana ihe ọ na-eme onwe ya ashị iji zoli anwa gị ọkpọ gị iji eto akpa gị gịla lụcha anya ga-achọ ma nwoke gị bịa kpọrọ ya gaa na para ivu pịga shi m lụrụ nwaakịrị amari eshi ama asa akpa asa ọmimi ya ahazi di gị a na-alụọ ya gị shi ezi kpọrọ ọbịa baa ụmụaka agha kasị ebe niile nwaanyị ga-aha ya chibọ ya bụ ịgazi wọd eji elezi wọd ọ na-aka ewugala nnụ extraordinary everyday ga-alalukwa ụmụ gị nnochi Chineke ahụrị happy ọrị njọ ihe ha ji fe imi yọ gị nwaanyị ya uhe nne gị dọ ala gị ga-ajụkwanụ sha ga enwe ike chenji sha gị ga-arịkpa ahụ Chineke nye na gị aka abịa na family issues nne di gị agwa gị si ọlachi imegagharị mma agbagharị mma enweghị ihe chi gị bụ enweghị ihe gị ime ị ga-eju ma ga-emeke gị si nwa hafụ gị aka hụ nwa lụga gị aha wụ di gị lụga gị chirikwa m agba gị di gị hụ ara gị ọwụkwa naanị ya lụga gị ishi ahụ ikperela ya di ma mma ya ma mpa ya ma ụmụnne ya ma ndị bekee mmụọ ozugbo nwa na-alụchakwa gị so ikwesị ileke acha ozugbo nwa anya ọwụ mmanụ kpujiela gị aka gị si ha agbakwala gị ha ahụhụ ya lụga gị ozugbo nwa ụdị gị nna di gị nne di gị ikwesị ịnabacha ozugbo nwa agbaghị ụka ga-ebido tọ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 
ekona m gị ma ahụkwa nga ị ga-ili asha gị ga-emegide gadi gị. Enwe ihe eji akpọ nwoke, enwe ihe kpọkpọ ayoga yoyo ya nwaanyị ya. Enwekwa na ha eji ewe nwaanyị iwe diga aba gageshi lekwa le nwaanyị Emeka legba nwaanyị Emeka eji eme legba nwaanyị Emeka eji eshila di ya riri mma ya na-ere nwe mma m jere ụya Emeka ma ga ahụ ririe aba emi ọ ga-enwe eri no friji enwe ihe ichiri tiga friji a ga-ewe ọmụnye di gị ya erie di gị na complain ya ga-ekuma ahụ dụgala gị wite ụmụ nwaanyị ndeke na-eji ya wa agba gị agbagharị mma agbagịrị ure agba gị jọkara nkapị oshinkara nkapị
agbagere bad gbanwee ndị nna anyị lekwa ndị ka eto a ọsọkwanụ nna azụji enwe ama ọsọkwanụ nna ahafụ nnu gị hafụ nwaakịrị ya alaluji ihu nnu nwaakịrị ama mmiri oke eshi ọma akpa asa ọma rie eshi ọma imi ya aha enwe nnọọ ha ga-ịkpọ ya aha enweghị ha ga-ịkpọ ya aha elu ụwa ya emefuo denu ụmụaka a na-ala ọnụ ọjọọ egbuo nwo ka ihe nga nwụpụga ndị tọrọ nwa akpọ nga na enwe ọrịa mmanwụ iwere mekọp pam ego dị gị ga iji ebu foundation ụyọ ga-ewere ya ete foundation ihu merike 30,000 ịma agba simenti ole ọ ga-ezu a nnube tenant owere di ga-arụ bụ ụyọ bụ ọgefu a ga-eje zuru mekọp ruru 50,000 eteghị onye ka ite ga-adịla onye ka ị chọgala mma di gị ọgbara gị sigba ahịa ịrịa ya ha like hụhụ di gị egwube foundation ụyọ nnu gị ibi ga-ewere ego eji azụ foundation ahịọ ihu hei gị sa ha ahụrị mma chineke arịghị hapi ebe ị nọ atọ iwe ewe chineke ebe ị nọ amaghị ka ọ sụrụ he agwụ m ikwu eziokwu nna aga ekumhe ị ga ekumhe elekwana ebe ị ga-ehụ m ya fụkwa na ekumhe gbalịa akwala nọ hazie n'ezinụlọ nnụ ya bụkwadịche mmadụ ahazighị gị ga-ele nkwanụ ndị ọzọ anya chenji nkwanụ gbanwe nkwanụ enweghị ịchọga na-anụghị ịntanetị gaa ma akpasa ji ịntanetị agaghị akụzila gị gaa ma rie echi ji ịntanetị agaghị akụzila gị ya bọtụ ga-ajụchikwa ahụ ịrịa hụ gba gị hụ ga-arịdaga gị ha anwụ gachi iwere nsogbu nne na nna gị pakwasara gị isi bịa transfala ya tu nwa mmanụ m lụga gị o mere ha ọjọọ lụrụ gị asị mma jụọ gị o mere ha ọjọọ si ya lụrụ gị ị gaa na ị ga-give room for change adụọ gị gị sa agịghị ekpe nonsense ụmụ nwanyị nsogbu ụwa ọkwa ụmụ nwanyị ọkwa ha adaghị ifu megide ya baịbụl jele adam rafu aya maka ugbu ọ na anyị nọ na ebe anyị ga-enọ na onye ọla na-arị happy na-eme enjoy ife je parapụ nye adam shihụ takọ adam anarakwana ya taa nnu na anya ọnọdụ ọjọọ dị enu kelụọ nwaanyị gaa lụrụ nsogbu na-ekwughe ehi ite eme mbịawa agba ọjọọ mama amụwa agba ọjọọ gị ma ọkwanụ onye ikpeazụ jere ọkụ mmụọ ocheghị ahụ imechi ụzọ ọkụ mmụọ hita ana megbu anyị biko nụ ndị nna anyị gbalịa nga ị nwere ike ụmụ gị ahụ ndị ka eto jie nwe ụzọ kụziela nwohe kpọba nwa kichin gị na-eshiri gaa na-eji nwo ya ịnide hụ dị iji nwo na-ele gị anya asị ọkụkọ na-akpụ akpa ọgwụ ụmụ ya na-ele ya anya ọnụ echi ga ahụ nwa alahụ jeji aka nwoje akpụma agama ahụ ịchọmachi mma nwo na-akpụ bịa na-enye nwo ka enwekwa onye jigo ụmụ nwo made wuze spat gị lụọ made ụgbọelu azụrụ ezigbo nwaanyị onye ọla lụrụ onye ọla wụ housemaid na ịlụ ara nnọmara nwaanyị bikos apara ya ivu niile n'ụyọ enweghị ha omechi mede echi anyị asa anyị ahaji anyị asụ nruru ụmụaka ahụ made na akwụkwọ wife material nwa ga-ahụ ịpa mpaga cha ga-alụ 1 million a ga-eji jeep a ga-eji plane bịa lụrụ ya enweghị ihe na onye isi even made ahụ a ga-eji ego eji alụ made lụọ ya nga 7 change afọ ya udute enwe ijosu erega nonsense ga-echeshi imejigala nwa gị here mma ịmachi imebiga ya ndị nne anyị hụ echi na mma na-alụrụ ya di ya na-agba meji maka agba nwaanyị ya arị mma ga-egbuma ya ga-ewere mma gbuma di gị ọ dị gị mere ga agba ọjọọ ọ gị nọ n'ime ọchị na-eshi gị ga-anọgide shi
mmanụ ojedu gideshi ajụ mmanụ ojedu gideshi ọwụ shishima gị ga shimiyo nga ahụ li shishima gị ga eshimiyo li agba ụmụ nwaanyị ugbu eshigbuola onwe ishi enwe eke mara na ha eme ha nọ no expenses how do I enrich this man ị ga-eche ya akpọghị oriakụ gaza oriakụ onye ọma na Malay oriakụ emi Dubai arụbekwa ụyọ gị oriakụ ya were ya eje ete ihu gị ete makeup wite ego di gị ga-arụ bụ ụyọ nnụka bi tenant nnụka bi ụyọ mpa nnụ gịshi Chineke hụ were anya ọma lema gị biko nụ gaa nwaanyị ji elu di taa na echi lee nwa gị mụọ na nwa zụjie ya ma ọ ga-ekwụgo ụgwọ echi ha ọbụla mmanụ nwere taa ọ ga-eri ụgwọ ọrụ ya iji zụọ nwa gị ọkpa o ji eso gị ọkpa o ji eso di ya ọkpa o ji eso ndị enyi ọkpa o ji eso obodo niile gị mụọ nwa azụ ha azụ ịmụrụ terọrist nye obodo echi ya terrorize m obodo n'ihi na enwe ihe nọ ya isi and nga ahụ enwe ihe nọ isi ọ ga-echi idifend onwe ya ba idifend onwe ya iwe ọkụ abịa and iwe ọkụ ji agba ewere mma ekwu choo ya eje mkpọrọ anyị agụọ ya news ma agụọ ya ma akọọla gị akụkọ Shawanda Nkechi ụka egbu agakwa m edo otu Shawanda onye ke ahụ magburu di hụ ndị n'ụwa anọ na aha gị Okwurezinne Benita ana m ekele gị Vicky Oma ana m ekele gị Chuks Siriakus ana m ekele gị nnụgbaliga Princess Jen Sam Jeff ekelega m nnụ ebe nnu lega m Chineke gọzie nnụ so zuzienụ nwanna ama o asha akpọọla ọmara ya amara akpọọkwa n'ofeke gị fere ti gị isi ọhịa ekwuchana m ya ayọla m zuzienụ ụmụaka ndị anyị ga-elu echi maka ọrịmma anyị maka ọrịmma gị bikos aga m ịlụ nwaanyị hụcha agba ya jọrọ njọ ma akpọrọkwa ya duma ya imi ya nna ị ga-eso ma ndị mụrụ gị ị ga-eso ma ndị mụrụ gị nwoke na-agba meji ga-egbu ma ya ọ ya nyere gị agba ọjọọ na iwe na-ekwukwula iwe wee mụọ ọrịmma ebe ka m ga-achịkọ ama ya na mmechi onye ọbụla gbakọọ n'aka anyị zụọ na ụmụaka ndị maka echi so that anyị ebelaa oke nsogbu eji ala etiti di na nwaanyị nsogbu kugbu ihe na-apa ya wa agba asha agbawo mma nwaanyị nwere agba ọjọọ ya nwoke a ga-ebifu ụyọ so biko nụ ndị ke na-alụọla di alụọ ịbabere ezinụlọ ọhụrụ hafụkwala na WhatsApp hafụkwala na Facebook Bible say that is time for everything oge ahụ ruola ije ejima nwa gị ihe ndị o kwesịrị ịma ajima ya hụ mee na WhatsApp gị oge mee na ajịbọ gị oge mee na ihe ndị ọzọ oge meekwa n'oge iji na-akpụzielu ụmụ gị aka ọkachama ndị ke nwaanyị amara na m ihe mkpa ekwuga ya biko gbaanụ mbọ nye anyị here mma nna ahụkwana ụmụ anya ọ ga-ịgbanwene ụmụ nwoke ọ ga-iwetu anya eji gị nwee nwaanyị ri mmemme gị inwechara ihe niile zuo oke at least to some degree enwe ihe ga-eme gị ga-agba meji kpọta ọwụ ma ịbara ime ya ihe ndị mere expect from nwaanyị gị hụ ga-ahụ ya ele ihe ị ga-eme ọ ga-achọ leme anya eji n'ụlọ mashị m ụfọdụ ofe ala afọ ụbọchị nta anyị achụọ Owerre nshi aha m ka ụkwa ha ọwụ Maazị Uchehara Prince Chima Counselor that Owerre Pikin share vidio ka m nwolie ya hụ ya share ala m ọhụ ị ga-eme na m share vidio jee na Facebook page m that Owerre Pikin like ala m ya
ọhụ ị ga-eme na m. Chineke m gọzie gị, ya rịela gị mma, taa maana gị mma, makwala m, ibe jiri mma ọ ga-ewakwa gị. Ndewo.